Ness-Ana TV. Ndewonu, ekele ọma nụ ndị enyi m, kedu ka unu mere? Ihe anyị ga-amụta bụ akụkụ ahụ mmemme na akụkụ ahụ akwụkwọ ndụ. Akụkụ ahụ mmemme na akụkụ ahụ akwụkwọ ndụ. The body red lights and green lights. Mmemme bụ gịnị? Ihe dị egwu maọbụ ihe mmerụ ahụ. Mmemme, ihe egwu maọbụ ihe mmerụ ahụ. Akwụkwọ ndụ bụ ihe dị mma. Mgbe ọbụla anyị hụrụ gịnị? Agwa akwụkwọ ndụ, anyị mara na ihe ahụ mere gịnị? Dị mma. Danger and good. Akụkụ ahụ mmemme bụ gịnị? Akụkụ ahụ ebe onye ọzọ na-ekwesịghị imetụ anyị aka. Ebe onye ọzọ na-ekwesịghị imetụ anyị aka. Those parts of our body that no one must touch are the body red lights. Akụkụ ahụ akwụkwọ ndụ. Anyị sị na akwụkwọ ndụ bụ gịnị? Ihe dị mma. Akụkụ ahụ ebe onye ọzọ nwere ike imetụ anyị aka ma ọ dị mkpa. Those parts of our body that can be touched on purpose are the body green lights. Akụkụ ahụ mmemme na akụkụ ahụ akwụkwọ ndụ. Ka anyị kpaa akụkụ ahụ mmemme na ụmụ nwanyị, ebe a na-ekwesịghị imetụ ụmụ nwanyị aka. Red lights in girls. Ara. Anyị agaghị ekwe ka mmadụ metụ anyị aka na gịnị? Ara. Breast. Ebe mamịrị. Private path. Apata. Laps. Ike. Buttocks. Abụ. Armpit. Nke a bụ ebe mmadụ na-ekwesịghị imetụ ụmụ nwanyị aka. Ka anyị kpaa akụkụ ahụ akwụkwọ ndụ na ụmụ nwanyị. Green light in girls. Isi. Mmadụ nwere ike imetụ ụmụ nwanyị aka n'isi ma ọ dị mkpa. Head. Aka. Hand. Aka. Mkpịsị ụkwụ. Toe. Akụkụ ahụ mmemme na ụmụ nwoke, ebe a na-ekwesịghị imetụ ụmụ nwoke aka. Obi. Chest. Ebe mamịrị. Private path. Apata. Laps. Ike. Buttocks. Ka anyị kpaa akụkụ ahụ akwụkwọ ndụ na ụmụ nwoke, ebe enwere ike imetụ ụmụ nwoke aka. Isi. Head. Ma ọ dị mkpa emetụ ụmụ nwoke aka n'isi. Aka. Hand. Ụkwụ. Leg. Mkpịsị ụkwụ. Toe. Nke a bụ ebe enwere ike imetụ ụmụ nwoke aka.
Ndeewo ndị enyi m ndị mara ihe, amatara m na unu amụtala nke ọma. Cheta na anyị si gịnị? Akụkụ ahụ mmemme bụ ebe a na-ekwesịghị imetụ anyị aka. Nke akwụkwọ ndụ bụ ebe a ga-emetụ anyị aka ma ọ dị mkpa. Ngwanụ ka ọ dị mgbe ọzọ.